The Lion and the Mouse. Agụ na oke. Mgbe otu agụ ribasara afọ, ume agwụ ya ewere dọrọ gbọọ na-ewere ụra nwa nkịta n'okpuru ụbụbọ osisi. Otu oke ewere meta ya ma ọ lekafere n'ime ya. Agụ eme "Waa!" na-amaliri elu were ọbụba aka ya pigide ọdụ oke. "I mebiela nwa ụra m," agụ ewere kwu. "Ugbu a ị ga-awụrụ ihe m ji eduba nri m riri." Ahụ ụjọ mara ya ririri oge agụ hụkeshiri ya anya ukwu ya. Agụ ewerekwa rafụta ire ukwu ya, jiri ya hichaa eze ya. "Biko, nna m ukwu, ọ wụrụ na ị nwere ike hahụrụ m ndụ m, ana m agwa gị na m ga-akwụghachi gị ihe ọma imekwara m n'oge adịghị anya." Agụ ewere kwuo, "Lelekwanụ gị, elee etu nwa ntakịrị obere enweghị onye ọwụ dịka gị ga-enwe ike mee na nnukwu eze ụmụ anụmanụ? Oke enweghị ike." Agụ ewere shie ya imi na were kwuo, "Ipeka, ọwụnaghị iji gị megharịa ọnụ." Ya na were wetuo mvụ agụ ya n'ọdụ oke. Oke ana were uhuruchi bọrọni. Ụfọdụ ndị nta gidere agụ n'ime ụbọ ọnya ukwu, were ya kwụma n'elu. Agụ kuru ume, gbaa lugulugu, tie mkpu agụ ukwu, mana ụbọ ọnya ya shi nke wụ na onweghị ọ ga-esi gbalaga. Oke nụrụ agụ mgbe ọ na-etiwasị, ya na were lekalie teduo elu were hụ agụ nga o koro n'ime ụgbọ ọnya. N'otu njuanya, ya esi na okwute ukwu rịbaga n'ime ụbọ. "Ana m eche na ị bịaghị iji m mee ihe ọchị," agụ kwuru. "Mba," oke kwuru, "abịara m inyere gị aka etu m siri kwe gị nkwa." Oke ewere mugolie elu na isi agụ, were hụ ebe mara mma n'etiti ntị ukwu agụ. Ya ewere tawa ụdọ, tawa, tajaa, tafu ụdọ, du eri ejiri mee ụdọ, tajakwuo ụdọ ndị ọzọ, tajiekwa ụdọ ndị ọzọ, daga ụdọ agbabie, ọnya ụbụ awụkesịa n'ala. Agụ eji ngwa ngwa mụfụta onwe ya na were gbaa nnukwu ọsọ were gbalaga. Oke jisiri aka ike kwụrụ na agba ntị agụ. Oge ha ruru ebe onweghị onye na-achụ ha, agụ ana were kwụsị na were kwuo, "Ndeewo, akparịrị m gị. Ejiri m gị mee ihe ọchị oge m siri gị na nwambe dịka gị enweghị ike nyere onye ọwụla ha ka m aka. Ugbu a amarala m, ọwụnaghị nwatakịrị oke nwere ike inyere agụ." Translated and read by Eronini. Copyright 2016, Augusta University. All rights reserved.